Brother Saviaji Ochanja Ishiki Soti Ifu abonye no gaye Oge chairman wake na bia dia Akode Chafaka eziki n'elife n'ekele agba isi nwere ndidi ọṅụnarị n'echichi farafe onyebuchi Raja Kinjo nọrịma na ọṅụ chefa chibara gwa n'olu dị anya chefa chibara gwa n'olu dị anya chefa chibara gwa n'olu dị anya chefa n'afịa n'oge ya gbaye Assembly, the youngest honorable in the federation with portfolio. Okoro Besno Kiri, Nekene, Nelly Boss Mopan Nobia, Yako Chikembo, Nekenashi, Honorable Bazuka Zaka, Onya Baroka Musuma, Okoro Bia, Osifin Aro, one fire, Akajeni. Miss Neba Chukuma, ezi nwanne. Dagba na sima nwere ndidi. No wacha kono kono no kwafua. Enima. Nekena shi Mr. Ernest Ebigide. Onye na mabe. The Rockage. Okoro Besno Kiri. Kebembe no sa mebi ya betifa. Maybe I bet you Honorable Enrique Ekwacha Onya Biasanuba Chane Bunchi Nekene Jogoli Adono Mao Ojo Chikerene Honorable Commissioner for Power and Energy Chief Charles Chikomeka Emetolo Kabe Pushpa Wuni Delta Webe Wunu Kwande Isi Chukwa Afrika Ewe Badini Mama
ata nwere ndidi ụwa n'omere nketa n'omechi debe aka ya ụcha ka ikume nwe ya taa nwere ndidi ụwa n'ọrụ teta rusoro debe aka ya ụcha ka ikume nwe ya taa nwere ndidi ụwa chụgbala n'oge dị n'ụwa debe aka ya ụcha aka gịnị ya ọ bụ ifu wa gịnị da ị na-anụgbọ kachi kebura na ana Chief Solomon Ikulu onye mutiki ọ na Amerika na-ebi o narị mara ọdịnihu ọrụ tata rusoro onye bụ ụzọ chana ụlụwa ọrụ tata rusoro marụba mere oge ya ụlụwa Chief Barrister Benson Dakara the Olokarigo one of Orogu Kingdom the Achame one of Araba Kingdom Nekene Oganasu Nekineye Nosumowa Akamara Borogwe Kunje Kene Barrister Akamara Borogwe Kunje Kene Barrister Honorable Barrister Benson Wandakara Honorable Barrister Benson Wandakara Honorable Barrister Benson Wandakara Eburugwe Moyara Borokubia Eburugwe Moyara Borokubia Otogwe Moyara Borokubia Ikeiri no Boroshi Makeneyo Ikoloberi no Boroshi Makeneyo Mbazari no Boroshi Makeneyo Igoshiri no Boroshi Makeneyo Barrister Benson Wandakara Ejanwa Ono wanwa Otoro watuma Orobie Ajelo Gumile Kunya Kene Barrister Ajelo Gumile Kunya Kene Barrister Ajelo Gumile Kunya Kene Barrister Otogwe Barrister Leonadio Barrister Leonardi Wanokabia Ewurumu Barrister Leonardi Wanoka Ewurumu Barrister Leonardi Wanoka Oye lagasi Odogo Wayo Gumile Oye lagasi Odogo Wayo Gumile Wane furu obodo Nefuri Muswaya Ewurumu Barrister Leonardi Wanoka Sonyoma Barrister Leonardi Wanoka onye okwu mama ya nwane furu obodo efenye mụ na le ọdịnimma na-ekere na-ekene chi nne ya enu maka eme sageri ya n'ife aja mmiri maka eze na kwanyere ya ya mba enu maka eme negeri ya n'ife aja agịrị ga-aṅụ makiri bịa agịrị ga-aṅụ makiri mekene yo nwere ndidi ụwa n'ọtụ n'ọwa bozugbogbo nwere ndidi ụwa n'uchechukwu na beme nwere ndidi ụwa n'ọnụkwu n'ijọ na beku mma agịrị ga-aṅụ makiri egoli fọjọ atụnkụ nwere ndidi n'uzukwu na ịna beku na nya nwere ndidi ụwa n'uchechukwu na beme nwere ndidi ụwa n'olu totoru soro n'ụwa sakwans kajene ekele Mr. Mama Bangalini Zite onye okwu mama ma ọ niile Lagos Debie ekele shi Mr. Jones Enwefa agwachigori n'ọkụ narị a Chief Stanley Enwefa ọdịmma n'ọkụ yara uru Comrade Festus ekele Mr. Ucheke Ebili one of Ukwane onye abịa sanụba esoghị m ekenachi Honorable Franklin Abanifo nwonye ugbu a ọsọ gị na-eye ụwa nnafọ ahụ
ike bagbo jike mee onye dị ọdịdị n'oru tetoru soru onye dị ọdịdị n'oru tetoru soru onye dị ọdịdị n'oru tetoru soru nwere ndidi ụwa n'uche Chukwu na beme ume nwe ya atọ n'uche Chukwu na beme o nwere ndidi ụwa n'omene nketa na omechi o nwere ndidi ụwa n'oru tetoru soru nwere ndidi ụwa n'ụfọdụ ebe ụzọ cha na ahụ nwere ndidi ụwa n'uche Chukwu na beme o Tibo Excellency ọdịnịma na-ekele Shadrach onye arụkpatụ FT na-ekele Shisa Coins onye okwu mama ọdịnịma echi ejilatu nwere mara abụọ ya Chukwudeme na-ekele Shiriska akịrị nwa agba n'ifo ọnọrọ ebe oke igbo akịrị nwa agba n'ifo ọnọrọ ebe oke igbo kabaniro Chukwu n'owe na-azụ kabaniro n'ụgbọ n'owe na-azụ kabaniro Chukwu n'owe na-azụ kabaniro n'Chukwu n'owe na-azụ kabaniro n'ụgbọ n'owe na-azụ ọnụ egwu Franklin Agbanifo onye ke MTN eji ekele chikere kume ya ọdịnịmma ma ọwọrị na-ekene chi uchemeye na-ene n'ọbachi m ụgwanụ uchemeye na-ene n'ọbachi m ụgwanụ mee uchemeye na-esere n'ikwu nke niile o uchemeye na-esego n'akụkụ na-abịa o uchemeye na-esere n'ikwu nke niile o uchemeye na-esego n'akụkụ na-abịa o enenu m odegwanarị m ucheme enenu m odegwanarị m obi m enenu m odegwanarị m ucheme enenu m odegwanarị m obi m enenu m odegwanarị m ucheme n'ụwa na-ekere ogbofikasị ntị onye ọma Mr. Francis Ongegbosa Kolobezi Okiri onye na-agborogu ọdịdịmma na-ekenechi Mr. Emmanuel Elibedu onye obi ikeyi Aragborogu ya bụ ị na-ele onye nwambe ọdịdịmma o Mr. Eni of Abe MTN eji ekene dikere kume nwere ndidi ụwa n'uche Chukwu na beme ume nwe ya atọ n'uche Chukwu na beme o nwere ndidi ụwa n'omene nketa na omechi o nwere ndidi ụwa n'ụfọdụ ebe ụzọ cha na ahụ nwere ndidi ụwa n'omene nketa na omechi o nwere ndidi ụwa n'olu tetoru soru nwere ndidi ụwa n'olu tetoru soru nwere ndidi ụwa n'ụfọdụ ebe ụzọ cha na ahụ nwere ndidi ụwa n'olu tetoru soru nwere ndidi ụwa n'uche Chukwu na beme n'ụwa o ekene ụbada wa nọkwara gborogu ọyịchi chi usoro ọdịgoro ọdịrịmma otigiri arịma ọ na Amerịka na-ebi ọdịrịmma mma uchemeye na-ene n'ọbachi m ụgwanụ uchemeye na-ene n'ọbachi m ụgwanụ uchemeye na-esere n'ikwu nke niile o uchemeye na-esego n'akụkụ na-abịa o uchemeye na-esere n'ikwu nke niile o na-ekere Miss Comfort ọ gara ezokwu Allen Ward